Igbo ndị ọma nji eme ọnụ, ekenekwa m ụnụ wee na-anabata ụnụ n'ihe nkụzi nke ụbọchị tata. Ọ bụrụ tata bụ izi na afụ m, ana m asị gị nnọọ na ebe a bụ bịa mụta Igbo. Anyị na-akụzi asụsụ Igbo, anyị na-enye nkọwa gbasara omenala Igbo, anyị na-etinye ọnụ n'ihe gbasara Igbo na-efegharị n'ilu akwụkwọ. Naanị ihe ị ga-eme bụ sonye anyị ka iwe na-enweta nkụzi dị iche iche anyị na-enye ebe a. Ọ ka bụkwa mụnwa Matthew Edochie. Oge gara aga ka anyị na-ekwu maka abịa ịdị Igbo. Anyị kwuru na ọ na-adị n'ọnụọgụ wee sị na tata na anyị ga-agụpụtazi ya bụ abịa ịdị Igbo agụpụta. Mana tupu m gaa n'elu, ana m ekene ụmụ nwanne anyị ndị na-akwadosi anyị ike ebe a nụnwa na ndị na-atụnyezigasị anyị alo n'ụzọ dị iche iche. O nwere alụ nwanne anyị nwaanyị tụnyere, ọ sị na ọ ga-adị mma a na-enye nkụzi a ka a na-enwe nkọwa ya na ntụgharị asụsụ nke ndị oyibo kpọrọ subheading, na ọ ga-enyere ezigbo aka maka ụmụ nwanne anyị ndị agha anyị na-ekwu ada anụgasị Igbo. Nwanne anyị nwaanyị ekenelu m gị, agwakwuru m gị na anyị na-achọ ezigbo app a ga-eji wee mee ihe dị otu ahụ. O nwere nwanne anyị nwoke jụrụ ajụjụ, ọ bụghị ajụjụ nọ na ọsịsị kọwara ya ihe bụ ọ sụrụ ya n'oyibo ihe bụ traditional wedding. Mana nwanne anyị nwoke, ị ga-echerụ ka anyị gụpụta abịa ịdị Igbo, anyị akụzizie ka anyị mazie na traditional marriage, ama na traditional wedding, ama na ịgba nkwụ, nke ọbụla anyị bazieli ya ịnụkwa. Ekenekwuru gị na ị na-esonye anyị, ya bụ mgbe ọbụla anyị ga-enye ya bụ nkụzi ị ga-afụ ya. Wee na-ekenekwazi ndị ọzọ na-enyere anyị aka n'ụzọ abụ n'ụzọ na-akwalite otu a ka ọ na-aga n'elu. Ya bụ daalụ n'ihe nne. Na-egbughị oge ọbụla, anyị agawakwa n'elu. Anyị ga-eke abịa ịdị Igbo ọnụnwa ụzọ atọ. Anyị kee ya ụzọ atọ, ya bụ anyị buru ụzọ anyị agụọ 12, na nkụzi ọzọ anyị agụkwa 12, nkụzi ọzọ anyị agụkwa 12, ka o wekwa anyị chịkọta. Ọ bụrụ na o nwere ebe ị detụrụ ya, ka m si kwu n'oge gara aga, ọ ga-enyere gị ezigbo aka. Ọ ga-agba na-agụ ya, ị na-afụ ya. Ekwuru na m agaghị eji aapụ wee kụzi abịa ịdị Igbo ọnụnwa, na m ga na-akụzi ebe a na-edepụta ya n'ilu akwụkwọ, ị na-afụ ya. Nke ọbụla m kpọọla afa, efu ya n'ilu akwụkwọ, fụ akara eji mara ya. Ya bụ mkpụrụ edemede izizi anyị nwere n'ala Igbo bụ a. Ọ bụrụ na ị depụtara ya, ị na-ene anya, ị na-ege ntị na mkpọwapụta ya, ekwuru na mma na-akpachi ya ntọntọ oyibo nke ntọntọ ya. Biko nụ, ana m ayọ maka ndị kwuru na ọ ga-adị mma n'Igbo, ama m ihe m na-agbalụ. O nwere ndị na-esonye nkụzi a, mana ma mmasị ha bụ Igbo. Ka anyị nyere onwe anyị aka, na ọ maka ha ka anyị jikwuli were akụzi ihe a.
So please, if you are following us and you are not understanding Igbo language, the last time I said you should write down Igbo alphabet so that once we are pronouncing it, you'll be following. So we are going to start. You'll be seeing the alphabets on the screen, then be following with what you jot down, or you will start writing it down already, so that later you can visit this video and be following the pronunciations. It will help you to get it right. Biko unewe n'iwe ka anyị na-eme ya nwa obele ka ọ na-abanyere anyị. A sị n'isi baa uru ọbara agụba, enye ndị mgbagosi gba mbọ ka enye ndị mgbada na ọ na-emeli zuo ụmịa na ya bụ na mbido mkpụrụ edemede izi anyị nwe bụ a ya bụ aka. Nke abụọ bụ b ya bụ bịa. Nke ịtọ bụ chi dịka cheta, chi. Nke anọ bụ dị dịka dinta, dị. Nke na-esote ya bụ dịka egbe ma ọ bụ egbe. Nke na-eso ya bụ f, ụfọdụ na-akpọ ya fee. Dịka fepụta, fenie. Nke na-eso ya bụ gị dịka gịnị, gị. Nke na-eso ya bụ gbee nụnwa so na ụda mkpị, ya mgbochi ume mkpị enwelu gbee. Dịka gbanye. Nke na-esi ya bụ he nụwa sokwa na mgbochi ume mkpị enwelu, maka na mkpụrụ edemede na-abụ agwakọtara ọnụ, ya bụ gị na hi. Nke na-eso ya bụ gwee bụkwa mgbochi ume mkpị ka ọ bụ mkpụrụ edemede na-abụ agwakọtara ọnụ, o wee nye ụda gwee. Gwute, gwee. Nke na-eso ya bụ hi nụnwa bụ inenenya na h nke okwu oyibo ofu ihe ka ha bụ, mana n'asụsụ Igbo anyị na-akpịa hi. Ịnwa na asụsụ Igbo na mkpụrụ edemede anyị ọ na-ada ka ife anyị na-asụ, mana nke ndị ọzọ bịa ọ na-ada ka o nwere ike ihe a ga-akpọpụta iji maatụ kwaya. Inene nsupe kwaya n'ọnụ oyibo efu na asụsụ oyibo dara ezughị oke, maka ndị na-asị na asụsụ Igbo ezughị oke. Ya bụ ọ dị nke anyị emego nke 12 ya. Nke na-esi ya bụ
iyi nụnwa na mkpụrụ edemede I nke ndị oyibo ha na-abọ yiri, mana n'asụsụ Igbo anyị na-akpịa I dịka ike ya bụ nya mere ya nke 12. Onwe ebe i deturu ya ịkachie anya ife mana n'ebe a ka anyị jedewere tata ka ọ ghara ịgbakọ anyị aka, ka ọ dị anyị mfe nghọta. Ya bụ ka anyị gụkwa ya ọzọ: a b ch d e f g gb h gw h i. Ya bụ nke a mere ya nke 12. Ọ bụghịkwa nọ 12 ka ọ dị, ọ dị 36, ya bụ 36 n'ọnụ oyibo. Mana na anyị kelie ụzọ 3. Ụzọ 3 ọnụnwa anyị kelie bụ ka o wee kwa anyị nghọta. Ya bụ mma hapụ gị ka ị na-amụ bido na a ruo na i ka ọ malụ gị alụ. Ọ ga-abụ oge ọzọ anyị ebido na ị wee rukwa ebe ọ ga-eru na nke 12. Ya bụ anyị ga-akpabili anị ka anyị suo onye ọkụ, maka egwu na nga na-ebia ịchafụ ka o wee na-ekwe anyị nchịkọta. Nke bụ eziokwu bụ na achọrọ m ka m na-akụzi ihe a n'otu ọ ga-esi wee dịkarịchara anyị na mma, n'otu ọ ga-esi wee dịkarịchara anyị mfe. Ịma na abịa echi dị nwere ka ọ dị, maka ụfọdụ mkpụrụ edemede na ụfọdụ mkpụrụ edemede na-adị eyite. Ya bụ agụrụ ya isi ka anyị gụkọ dị ya ọnụ, o nwere ndị ga-abịa esi agụ abịa echi dị, o nwere mgbe ọ ya bụ olu ọnazi adagbe gbe ịma mmazi nke a na-agụzi agụ. Onye ka m ji wee sị ka anyị jiri nwayọọ wee lecha anya bụ ofe dị ọkụ. Ya bụ anyị ga-ejerewe ebe a n'ụbọchị nke tata. Gbakwa mbọ ka ị bịa na-esonye anyị, isonye anyị. Ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara nkụzi ọfụ ịmarụ na olugo. Ya bụ bielu m aka n'akara ịfụnanya, tụsaalụ m ozi a ka o rute ndị o kwesịrị ike irute, ọkachasị ụmụ nwanne anyị ndị nọ na mba ofesi, ndị na-achọ otu ha ga-esi wee kụziere ụmụ ha ihe anụnwa bụ abịa echi dị. Onwe ajụjụ ị chọrọ ịjụ anyị, biko jee na ngalaba okwu comment section, ọnya bụ ngalaba okwu. Ije ebe ahụ itinye okwu gị, ma ọ bụ ịbịa n'ime dere anyị ozi gị, anyị ga-afụ ya. Ya bụ izitere anyị ozi n'ime DM, direct messages, anyị ga-afụ ya. Anyị fụ ya, anyị ga-azakwa ajụjụ gị. Anyị zaa ajụjụ gị, anyị ga-eme ka ị marụkwa. O nwere ihe ị jụrụ anyị gbasara Igbo, anyị ama nza gị. Ya bụ daalụ ihe nne. Ọ ka bụkwa mụnwa Matthew Chukwuedochie. Ka ọ dị oge ọzọ.